Gerenụ akụkọ ụwa nke tata bụ Tọzdee, abalị 31 n'ime ọnwa Maachị afọ 2022. Akụkọ ụwa na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network, ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị a n'uju ya. Ndị otu Indigenous People of Biafra nọrọ ụnyaahụ jụ atụmatụ ọchịchị etiti na-atụ ịkpọkwasị akwa mmiri Niger nke abụọ aha onyeisiala Muhammadu Buhari. Onye enyemaka nye onyeisiala bụ Bashiru Ahmed n'otu ihe onyonyo zipụrụ bụ nke esepụtara akwa mmiri Niger ahụ nke o kesara n'akara nzirịta ozi Twitter ya kwuru wee sio na a ga-aba akwa mmiri ahụ aha Buhari. Ahmed bụ onye kwupụtara nke ụnyaahụ sịrị na akwa mmiri a bụ ihe ọkpụtọrọkpụ bụ nke ejikọtara mpaghara abụọ na Naịjirịa wee gbakwunye sio na onye isi ala emere na ndị bi na mpaghara South East ihe dị egwu. Ọ sịrị na arụrụ akwa mmiri ahụ iji wee belata ibu arọ nke akwa mmiri nke ejikọtara Ọnịcha na Asaba na-agabiga. Ka o sila dị, otu onye n'otu aka ahụ mara ya aka n'ihu wee sio na ọ bụghị onye isi ala Muhammadu Buhari malitere ya bụ atụmatụ ọrụ, ya mere na agaghị akpọkwasị ya aha ya. Ka o sila dị, otu IPOB n'otu ozi ha zipụrụ site n'aka odeakwụkwọ ozi ha bụ Emma Powerful sịrị na ha ajụla atụmatụ ịkpọkwasị aha onye isi ala Buhari akwa mmiri na akwa mmiri Niger n'ihi na ọchịchị ya kpachapụrụ ndị Igbo n'akụkụ. IPOB kwupụtara sio na egbuola ọtụtụ ndị ntorobịa Igbo n'okpuru ọchịchị onye isi ala Muhammadu Buhari site n'aka ndị ọrụ nchekwa, ebe ndị na-eyi ndụ egwu bụ ndị na-egosipụta onwe ha dịka ndị ọchịnnama na-awakpo ime obodo dị iche iche na steeti dị iche iche na mpaghara South East ma na-egbu ndị aka ha dị ọcha bụ ndị nwoke na ndị nwaanyị n'ala Igbo, werekwa nnama ha na-emebisi ọrụ ubi dị iche iche. Otu a na-achọ nnwere onwe Biafra kụsasịrị okwu ahụ nke Fashola kwuru wee sio na ọ bụ ọkụ onye apụla ezi. Otu IPOB kwupụtara bụ ihe na-adọla aka elekere azụ na nrụchapụ akwa mmiri ahụ, dịka ha sịrị na onye minista na-akọ akụkọ idu n'ọba. IPOB sịrị na a ga-akpọkwasị akwa mmiri ahụ achụzie ma ọ bụ kpọkwasị ya aha ụmụafọ Igbo bụ ndị hụrụ ala nna ha n'anya, ndị ochie dike mere ihe eji echeta ha. Ya mere ọ sịrị na n'ihi na o nwebeghị nwafọ Igbo nke akpọkwasịrị aha ya na ọkpụtọrọkpụ ọrụ arụrụ n'ugwu, ọ rụtụrụ aka sio na ndị dịka Chinua Achebe onye dere akwụkwọ Things Fall Apart, Chu Okongwu bụ onye a na-akpọtụrụ n'okwu akụnụba lara mmụọ, Cypriel Ekwensi bụkwa onye ọka edemede, tinyere Dr. Alex Ekwueme bụkwa onye bụrụ onye isi ala Nigeria, Chief Michael Okpara bụ onye Prime Minister mpaghara Eastern Region nakwa imirikiti imi ndị ọzọ. Opeka mpe mmadụ 20 tinyere ndị nne na ụmụaka aṅụgbuola n'iyi n'ime obodo Guni na Zumba mgbe ha na-agbanarị ndị ọkpa egbe. Ozi anyị nwetara kọwara sio na ndị alara mmụọ bụ ndị na-eri mbọmbọ mgbe ndị ọkpa egbe wakporo ime obodo Guni na Karubako dị n'ọchịchị kansụl Munya na steeti Niger n'isi ụtụtụ Wednesday. Ndị zibatara anyị ozi a sịrị na ndị alara mmụọ nọrọ na-achọ ịgafe iyi a gawa ime obodo Zumba nakwa Gwada bụkwa ebe e nwere ogbe ndị gbara ọsọ ndụ site n'ụgbọ mmiri. Otu nwafọ ime obodo ahụ bụ Shehu Abubakar sịrị na ụgbọ a kpugharịrị n'etiti mmiri. Ọ sịrị na ihe ruru 10 mmadụ abụọ tinyere ụmụntakịrị na ndị nne nwaanyị bụ ihe nọ n'ime ụgbọ mmiri ahụ. Ka o sila dị, ndị uwe ojii steeti Niger site n'ọnụ na-ekwuchitere ha bụ DSP Waisu Abiodun ekwupụtala nke a dịka eziokwu. Ndị ọkpa egbe azọchiela n'ọgbara ụlọ obibi Kofa Ganya nke dị na Zaria na steeti Kaduna n'abalị Wednesday ma tọrọ otu onye ọrụ kọstọm bụ Muwiya Gambo Turaki nakwa mmadụ 9 ndị ọzọ. Mgbe ọ na-agwa ndị nta akụkọ okwu n'ụbọchị tata bụ Tọzdee, Alhaji Shehu Usman bụ otu onye bi n'ime obodo ahụ sịrị na ndị ọkpa egbe azọchiri ma malitekwa igba egbe aghara aghara dịka ndị mmadụ jiri ụjọ rie mbọmbọ. Ọ sịrị na ndị omekome azọchiri n'elekere anya 9 nke abalị. Ha gakwara n'ụlọ nwoke a tọrọ ya, ma otu onye ndu obodo ahụ bụ Mohammed Nazifi bụ onye kwupụtara nke a dịka ihe mere eme sịrị na a tọrọ onye ọrụ kọstọm a na nwa ya nwoke bụ Jamalu Mawiya, tinyekwara otu nne nwaanyị bụ Jamila Usman nakwa otu nwatakịrị nwoke bụ Khalifa. O mere ka amatasio na mmadụ 4 n'ime mmadụ 9 ndị a tọrọ siri na ntala ebe ha gara ihe karịrị kilomita 5 n'oke ọhịa tupu ha lọrute n'ime obodo. Isa sịrị na ndị ntọ mmadụ a dị 8 n'ọnụọgụgụ ma burukwa egbe ọkpọkọpịọ ma na-asụkwa asụsụ Fulani.
Otu onye omeiwu n'ụlọ nzukọ nnọchiteanya bụ Ado Dogumo akpọkuola onyeisiala Muhammadu Buhari ka o kwee ka ụmụafọ Naijiria na-ebu ngwa agha wee na-echekwa onwe ha. Ọ sịrị na nke a bụ ihe kasị mma ime n'ihi ọnọdụ enweghị nchekwa na-arị ibe ya elu ugbu a. Ado Doguwa bụ onye nnọchiteanya mpaghara Doguwa na Tudu Nwada na steeti Kano n'ụlọ nzukọ nnọchiteanya kwupụtara nke a n'ihu ndị omeiwu na nnọkọ ha tata. Nwa amadi a bụ onye kwara akwa n'ihu ndị otu ya sịrị na ndị ọrụ nchekwa agbaala ọnyụkwa ichekwa ndị bi n'obodo ebe ndị mmadụ bụzi anụ a na-eri eri n'aka ndị na-eyi ndụ egwu. N'otu aka ahụ, onye bụbụrụ onye omeiwu na mpaghara Kaduna Central na steeti Kaduna bụ Shehu Sani etiela obewu n'akara nzirịta ozi Twitter ya wee sio na ndị ekperima egbochikwala okporo ụzọ awara awara siri Abuja gawa Kaduna ma site otu a na-ebute obi iko n'elu na mpaghara ahụ. Ọ sịrị na nke a kpalitere ndị na-eme njem n'okporo ụzọ ahụ jiri na-atụgharị ụgbọala ha n'ike ma laghachi Abuja. Nke a na-abịa dịka ọ gasịrị abalị ole na ole ndị na-eyi ndụ egwu tụrụ ogbunigwe ma gbasasịa okporo ụgbọ oloko siri Abuja gawa Kaduna. Ndị ndu otu akpọkwasịrị Unified Nigerian Youth Forum ekwuolesio na mwakpo ahụ ndị na-eyi ndụ egwu wakporo okporo ụgbọ oloko siri Abuja gawa Kaduna n'ụbọchị Mọnde agbaala n'anwụ ịgba ọnyụkwa nke ọchịchị onyeisiala Muhammadu Buhari imejupụta nkwa o kwere ụmụafọ Naijiria n'oge ọ batara n'ọkwa ọchịchị dịka ọnọdụ enweghị nchekwa na-elomi ndị obodo ahụ n'ike. Otu a katọrọ mwakpo ụgbọ oloko ahụ bụkwa nke kpatara ọtụtụ mmadụ ji tụfuo ndụ ha ebe a tọrọ imirikiti imi ndị ọzọ ma nyekwa ọtụtụ mmadụ mmerụ ahụ. Onye isi otu a bụ Comrade Abdulsalam Mohammed Kazim n'otu ozi o zipụrụ sịrị na ọ bụ ihe agba n'aka na-ejighị enyele na ọchịchị dị ugbu a kụọla afọ n'ala, ya mere na ụmụafọ obodo ahụ agaghị agba nkịtị ka iyi a lomie ha. Dịka ọ sịrị na ebubatara ụgbọelu eji ebu agha bụ Super Tucano mana o nweghị onye maara ebe edowere ya. Ọ sịrị na ejiri ụfọdụ n'ime ha wee na-emegide ụmụafọ obodo a. Ọ gara n'ihu kwuo sị na gọọmenti na-ata gọọmenti nke pụrụ apụ ụta n'ihe ndị na-eme n'ihu ya ugbu a bụkwa nke na-egosi na o nweghị ihe ọma ga-esite n'aka onyeisiala Muhammadu Buhari na ndị otu ya wee pụta ọzọ. Ọ sịrị na ọchịchị dị ugbu a gaala n'ihu na-akọrọ ndị Naijiria akụkọ idu na ọba. Ọ gwara gọọmenti etiti ka o kwupụta ọnọdụ ọdụrụkụọ nye ọnọdụ enweghị nchekwa ma gbapụtakwa ndị niile atọrọ na-echeghị ka ezinụlọ ha mee nke a. Ọ gwara gọọmenti ka ọ kwụọrọ ndị niile na-anara ọgwụgwọ n'ụlọ ọgwụ ụgwọ ha ji wee leta onwe ha ma nyekwa ha ego iti aka n'obi maka ihe ha tụfuru. Igbo bụ Igbo ndị ọma, chete nke ọma na akụkọ a na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Ịbụ onye rụrụ ọrụ n'otu ndị agha, ịbụ onye agha na mba Amerịka nakwa na mba ụwa ndị ọzọ gbaa gburugburu, ABVet na-akpọ gị ka ị bịa sonyere otu ha. Naanị nyopuo ha n'akara nwudide ha bụ www.abvet.org maọbụ na WhatsApp 202-250-0001. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Chezie ntị ka nụrụ akụkọ ndị fọdụrụnụ. Ndị ọkpa egbe agbaala obi ụlọ ọrụ ọchịchị kansụl Nnewi South nke dị na steeti Anambra ọkụ n'ụbọchị tata bụ Tọzdee abalị 31 nke ọnwa Maachị. Amabeghị ma o nwere onye ọkụ ahụ regburu. Kosiladị, onye na-ekwuchitere ndị uwe ojii bụ DSP Tochukwu Ikenga gwara ndị nta akụkọ sio na ha enwetachabeghị ozi doro anya banyere mwakpo ahụ dịka ọ sị na ọ bụ nnọọ nke akpachapụrụ anya mee. Cheta na ndị ọkpa egbe zọchiri na ogbe olili mmadụ n'ime obodo Ezinifite dị n'ọchịchị kansụl Nnewi South n'ọnwa Jenụwarị ma gbuo ndị na-eru uju. A tọrọla onye eze ọdịnala ime obodo Bukpe dị n'ọchịchị kansụl Kwali na Abuja bụ Shamidozi. Ọ bụ nwanne nwoke onye eze ọdịnala ahụ bụ Chief Imam nke ụlọ ekpere alakụba dị n'ime obodo ahụ bụ Malam Jubrim D. Gimba bụ onye mere ka amata nke a. Gimba sịrị na njinji ahụ jiri mgbe o jiri 32 gafee elekere 9 nke abalị Wenezdee. Ọ sịrị na onye eze ọdịnala ahụ nọrọ na-anyara ikuku n'ihu obi ya mgbe ndị ekperima zọchiri ma were egbe tụwa ya ma dọkpụrụ ya n'ike. Ọ sịrị na ha tọrọ onye eze ọdịnala a mana ha akpọbeghị ezinụlọ ya ịgwa ha maka mgbapụta ya. O mere ka amata na nke a bụ nke ugboro atọ ndị ekperima na-awakpo ime obodo ahụ dịka ọ sịrị na ụfọdụ ndị uwe ojii abịakwala mee nnyocha n'ime obodo ahụ ma laa.
Ndị uwe ojii anwụchiela otu agadi nwaanyị gbara 100 afọ nakwa otu nwatakịrị nwoke gbara afọ 17 bụ ndị lere otu nwatakịrị gbara afọ 12 ghụpụ mkpụrụ anya ya maka iji ya wee gwọọ ọgwụ nke ha ji echekwa onwe ha pụọ na mwakpo ndị ọkpa egbe. Ọnụ na-ekwuchitere ndị uwe ojii na steeti Kano bụ SP Abdullahi Haruna Kiwaya kwupụtara nke a n'ozi o zipụrụ n'ihu ndị nta akụkọ. Ọ sịrị na nwatakịrị nwoke ahụ gbara afọ 17 bụ Isa Hassan na agadi nwaanyị a bụ Furara Abubakar bụ ndị bi n'ọgbara ụlọ Danshikilayin Rimi Hanza nke dị n'ọchịchị kansụl Tarumi na steeti Kano ka nwụchiri mgbe ha kpara nkata ọjọọ a ma ghụpụga nwatakịrị obere a anya ya. Kiwaya kọwara sio na nwụchiri ndị a mgbe ndị uwe ojii nwetara ozi si na ndị a na-enyo enyo jiri obere mma dị nkọ hụrụ nwatakịrị a anya aka nri ya bụ Mustapha Yanusa ma rie mbọmbọ. Ọ sịrị na ndị uwe ojii zọpụrụ njem gaa n'ebe ha hapụrụ nwatakịrị ahụ n'ime ọhịa ma kpọrọ ya gawa n'ụlọ ọgwụ Murtala Mohammed dị na Kano bụkwa ebe ndị dibịa bekee kwupụtara sị na aghụpụla ya mkpụrụ anya. Ọ sịrị na nnyocha emere gosiri na ndị a na-enyo enyo n'oge a nwụchiri ha sịrị na nwa okorobịa gbara afọ 17 sịrị na ọyị ya nwoke bụ Sani Abdurrahman bụ onye gwara ya ka ọ gakwuru mama nnukwu ya bụ agadi nwaanyị a gbara 100 afọ ka ọ gwọtara ya ọgwụ ọtụmọkpọ nke ọ ga-eji wee na-ehila ka mmụọ oge ọbụla ọ chọrọ. Ọ gara n'ihu kwuo si na mgbe ya zutere nwaanyị a gwara ya ka o weta mkpụrụ anya mmadụ ka o wee gwọrọ ya ọgwụ. Ma Hassan gara nata obere nwatakịrị ahụ bụ Mustapha bụ onye Alamajiri ma kpọrọ ya gaa n'ime ọhịa bụkwa ebe o jiri ụdọ kee ya ụkwụ na aka ma werekwa mma dị nkọ wụpụ ya mkpụrụ anya ya nke aka nri ma hapụ ya n'ebe ahụ rie mbọmbọ. Ọ bụ ndị hụtara nwatakịrị a gara kọsara ndị uwe ojii. Ka o sila dị, ọnụ na-ekwuchitere ndị uwe ojii sịrị na ha enyefeela okwu a na ngalaba ụlọ ọrụ ha na-enyocha mpụ na aghụghọ. Igbo ndị nwe mmadụ, n'ebe a ka anyị ga-achịkọta ya bụ akụkọ ụwa nke taa. Cheta nke ọma na ọ bịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba America. Anyị ga-enyefe unu ugbu a n'aka Chief Obidike bụ onye nọ na BTV News dị na Washington, onye ga-akọrọ gị akụkọ ụwa n'asụsụ Bekee ma mesịa wetara gị ihe omume nke akpọrọ Let's Talk About It with Chifo, onye nụrụ olu ya bụ Omalicha Nwada Igbo. Ụbọchị nta ka anyị chụọ n'Owere nchi ka emesịanụ.